buo Jesus igwe. Awalaka anetu ọnụ ndị dibịa anetu ọnụ nwere onye nwere ọgwụ. Ọ bụ na onwe dibịa nwere ọgwụ si anya kụọ odumeje ọgwụ. Amalụ m onye na-aghọrị ụnụ si ụnụ na ike dị n'ọgwụ. Adị m ayọ ike were egwu alụsị. Chukwu monyo manu ike mbuku abasi. Chukwu n'ibusi otogunu ọkala mmadụ ọkala mmụọ. Chukwu m ji eje mba nanụ otokwa kata ka mmọnwụ ike gbawala ini nwoke mụ na anyị apụta. Onye ọma Chukwu ka isi emezi ọgaranya. Chukwu bụ ka isi emezi eze bi n'ime ọgọdị na mụ na nana. Chukwu n'ịgara ije n'enu mmiri akụ m na-egwawara ụgwọ ọnụ otokwa kata ka Chukwu mmụọ ka mmụọ n'isosibe ebube anyị ije karịsịa ike mgbochi ya bamba. Chukwu odimeje ike mgbochi ya bụ Jizọs yodowu onye ọma n'iso na-emenụ. Unu ncha ga-abụ na ọgaranya, unu ncha ga-abata ego ọnwụ ike ama nzutu ụnụ. Okwu onye amụma odumeje ada na aja. Chukwu nyere m ike na mụ na mụ masịrị. Chukwu odumeje a na-ekwu egwu nụ a na-eme eme a na-afụ n'anya ọya arịa. Chukwu monyo manu mmụọ n'isobili ọkasa kasị nọ. Chukwu n'ifu mmụọ ike n'ijeba.